N'otu obere obodo, o nwere otu dinta Maazị Ọbalụ. Maazị Ọbalụ na nwunye ya mụtara ụmụ abụọ, ọlaedo na ọla mmiri. Otu ụbọchị ka nwunye Maazị Ọbalụ kpọrọ ụmụ ya na-abụ ọlaedo na ọla mmiri wee gwa ọlaedo ka o jee n'ọhịa dị n'akụkụ ubi ka o jeje kpata nkụ, ma gwa ọla mmiri ọ bụrụ na ndị ọyị ya gaba ichu mmiri, ya soro ha were ite ka o jeje chute mmiri. Ya onwe ya na-agakwanụ n'ugwu ebe ya na ndị ọyị ya na-eje akpụ ite. Ọ dọrọ ọla mmiri aka na ntị si ya sọsọ ya esokwe na-aga na mmiri, na ya chere ruo oge ndị ọyị ya ga-apụta ichu mmiri. Nke a ka ọ gwachara ụmụ ya, o wee gaba n'ugwu ebe ya na ndị ọyị ya na-akpụ ite. Oge na-adịghị anya ndị ọyị ọla mmiri pụtara wee kpọba ọla mmiri ka ha jee chute mmiri, mana ọla mmiri na-azụ okwe egwuregwu ekweghị ya, okwe ya eso ndị ọyị ya wee gaba. Ọ zụgidere okwe ruo oge chi mgbede dara, o wee chete na asị ya jee chutenu mmiri. O wee gaba hapụkwa obere ite ọ na-eji echu mmiri wee buru nnukwu ite n'ihi na ọ chọghị iji ugboro na-abụ. Oge ọ na-eje na mmiri ka ọ hụziri ndị ọyị ya ka ha na-anata. Ọ gwara ya sị ya, gịnị mere na unu echeghọ m? Mana ha gwarakwa ịkpọrọ gị, ị chọghị ịbịa. Ọla mmiri ekutesigo mmiri n'ihi na ọ bụ nnukwu ite ekweghị ya ebu. O nweghịzi onye nọ na mmiri ga-enyere ya aka buru ya wee bo ya mmiri a. Ọ maghị ihe ọ ga-eme. O wee nepụ anya na mmiri wee hụ onye mmụọ n'ebe ahụ. Ọla mmiri wee kpọwa onye mmụọ si onye mmụọ bịa nyere ya aka buru mmiri. Onye mmụọ wee mapụta wee nyere ọla mmiri aka wee bo ya mmiri. Ọla mmiri kenere ya, mana ka ọ na-atụgharị ka ọ na onye mmụọ wee magoro ya n'azụ. Nke a tụrụ ọla mmiri n'anya. O wee yọbụ onye mmụọ ka o si n'azụ ya rituo, mana onye mmụọ jụrụ ajụ si na ọ n'azụ ya dị ezigbote nlo, na ọkwa ọ nọrọ onwe ya na mmiri. Ịkpọba m wee si na mmiri wee pụta wee bi nyere gị aka na ọ na-azụ ga nnọ ebe a ka m ga-anọ. Ọla mmiri gwara onye mmụọ na nna m bụkwa dinta, isoro m na ruo be anyị, nna m ga-egbukwa gị. Onye mmụọ si na ọ da atụ egwu onye ọbụla. Ọla mmiri si ya ngwa nya rituo ka o butuo n'ite ya ka o wee magorokwa ọzọ, mana onye mmụọ jụrụ ajụ si ya na ọ ga-anọ n'azụ ya, o wee butuo ite ya. Ọla mmiri baa jebekwa ozi ndị ọzọ nwere ije n'ụlọ. Ọ yọrọ onye mmụọ enu yọọ ya ana, yọọ ya enu yọọ ya ana, mana onye mmụọ jụrụ ajụ. Onye mmụọ gwara ọla mmiri, anọrọ m onwe m na mmiri, ịkpọba m. Ọ bụ n'ihi gị mere m ji wee si na mmiri a wee mee gịnị wee pụta. Ọzọzikwa bụ na azụ ga nọ na ya dị ezigbote nlo, ebe a ka m chọziri ịnọ. Ọla mmiri amaghị ihe ọ ga-eme, ike agwụgo ya, maka na onye mmụọ kwara azụ na anyịkwu ya arọ. O wee bebe akwa yọba ya biko, mana anya mmiri ọla mmiri emetụghị onye mmụọ n'obi. Oge na-adịghị anya, nna ya Maazị Ọbalụ wee si nta wee nata bulu nnukwute anụ dịka ezigbo dinta ọ bụ. Oge ọ batalụ, o wee fụọ ọla mmiri, o wee kpọba ya si ya kutere ya mmiri ka ọ ṅụọ. Ọla mmiri wee kuru mmiri na wee bịa wee hụ onye mmụọ n'azụ nwa ya. Nna ya wee jụba ya ọgịnị gị ka o bu n'azụ. Ọla mmiri wee kọrọ nna ya ka ya na-eji ụwa si wee gaa. Nna ya wee si ya jee wetere ya mma. Ọla mmiri wee jeje wetere nna ya mma ka nna ya ka o gbuo onye mmụọ onye mmụọ mapụ. Nna ya wee bere ọla mmiri n'onu, ọbara wee wụọ. Ka nke a na-eme, nekwa ọla edo ka o si nkụ na-anata. O wee fụ ozu nwanne ya, fụ nne ya ka ọ nọ n'alịlị. O wee jụba nna ya kedu ihe na-emenụ. Nna ya wee kọọrọ ya ihe merenụ, ka o si wee sị ka o gbupụ isi onye mmụọ, o wee bụrụ onu ọla mmiri ka o bere. Ọla edo amaghị ihe ọ ga-eme. Otu mkpụrụ nwanne ya, o wee were ọsọ wee jebe n'ugwu nne ya gara ka ebe ya na ndị ọyị ya na-akpụ ite.
ebe a ka Ọlaedo gbara ọsọ wee gaba ka o jeje kpọọ nne ya ka ọ gwanụ nne ya ihe merenụ. Oge ọ na-aga, ọ nọ n'oke anya mmiri, nọrọ n'oke iru uju, nọrọ n'oke ihe mwute. Ndị enyi ya, oge ọ na-aga na-akpọ nne ya, ndị enyi ya gwara sị ya na ihe a na-anụkwa dị ka onu nwa gị. Mana oge ọ gbagidere wee gbarute ebe nne ya nọ wee kọrọ nne ya ihe merenụ, nne ya na ndị ọyị ya wee jiri ọsọ wee gbalaga wee naruo wee fụ n'anya n'ezie na ọla mmiri anwụgo. Nne ya bụkwa na onye si n'agbụrụ dibịa ama ama wee jeje weta akwụkwọ ogirisi wee were ọbara ọla mmiri wee tee n'akwụkwọ ogirisi ni wee were ya wee jee tenye n'okpuru ite ahụ ọla mmiri ji wee jee ichute mmiri. Ka chi jiri foo, o jeje wepụta akwụkwọ ogirisi a. Oge o mesịrị anwansị dị iche iche, o wee wepụta nyaba akwụkwọ wee kpọba nwa ya oku, kpọba ya oku na be ndị mmụọ. Oge ọ kpọrọ ya kpọọ ya ọla mmiri mapụtara, mana ọ bụ awọ ka ọ fọrọ. Ọ sị mba n'ihe abụghị nwa ya. Ọ kpọba ya ọzọ, ọfụ mgbe ọ mapụta ọ bụrụ ngwere. Ọ sị mba n'ihe abụghị nwa ya. Ọ kpọọ ya ọzọ si ya na nke ite anụwa ị ga-apụta bịa za m n'ihi na ọ bụ nne gị ka m bụ. Ka ọ na-akpọ ọla mmiri wee pụta, nne ya wee dọọ ya aka na ntị, akwa efughị ihe nnupụ isi na-eme. Ọla mmiri wee kwe nne ya nkwa na ọ gaghịzi enupụ isi ụbọchị ọzọ. Site ụbọchị a wee gawa, o wee bụrụ nwa na-erube isi. Ifochakpi.